abịakwanụ n'ụbọchị nke taata o Fraịde. Anyị chọkwanụ ka ebe bụ Culture and Value TV. Culture and Value TV nwa ebe channel or YouTube channel ihe si na-amụta ihe gbasara Igbo, mụta omenala Igbo, mụta inu Igbo, mụta asụsụ Igbo, mụta ife niile Igbo na-eme. Culture and Value TV ya-akụziri ife niile gbasara Igbo wee mụta ya ma mara omenala Igbo, ka ọ ghara ịwụ ife ya ga-ekwute echi ofe onye awọli anyị si n'otu ka esi eme ya, mana ọ bụrụ otu ka esi eme ya. Biko chọrọ n'aka unu ka unu na-eso Culture and Value TV nwa, na-eso ya na-echi akwa ya ka ndị ọzọ ndị na-amalụ maka omenala Igbo mara ya. Igbo nwekwa na ife dị iche iche. Ọtụtụ ife Igbo nwere ikekwanụ. Ụfọdụ ife dị ka inu Igbo nke ndị agbụrụ ọzọ na-enwelọ, etu esi agba egwu, omenala ma ọdịnala ma ọdịbendị, etu esi eyi akwa uche omenala Igbo. Ife nwa a echekwa nke ofunarị anyị, ịtụ mbem, akụkọ ifo, ọdị ndị ka na-akọ akụkọ ifo kịta anọ na nwaọzọ akụkọ ifo anago. Anyị kwesịrị jekpontecha omenala Igbo niile nwa eji mara Igbo, nke bụ akụkọ ifo na ịtụ mbem na inu. Biko cheta nke unu na-efolo na-esokwa Culture and Value TV, maka na a sịkwa na ekpo ọgwụ ya kpokolo agbata obi ewere ekpo ntụ. Ka ntụa inu Igbo wee mechie, a sịkwa na nwata ga-aga ogbute agwọ ọtụe mbazụ, na dibịa gbu ilu oji macha na ome ngala oholu, na dibịa ụsa kalụ ememe mmụọ ọndowe ụta awaji. A sị na dibịa ụsa kalụ ememe mmụọ ọndowe ụta awaji. Inu nke gbagote onye maara inu Igbo, onye nwere uche, nwa akụ na uche Igbo ya ghọta ya. A sịkwa na dibịa onye ike adị agbala onye ori afa. Dibịa onye ike adị agbala onye ori afa. A sịkwa na dibịa gbakarịa mụ na aja nchere ya na olu ka ọ dị. Biko chetakwa maka omenala Igbo, mara omenala Igbo, follow Culture and Value TV ka ị mara ife gbasara omenala Igbo. Daalụ ka emesịa.